Igwe Egwuonwu nke Umuawulu akwụghachigo ndị ọrụ ugbo nakwa ụmụ akwụkwọ maka ịgba mbọ ha. Onye eze ọdịnala ndị Umuawulu na kansụl ime obodo Ọka South Igwe Egwuonwu emeribego mmemme ịwa ji ọfụ nke afọ 2023 site n'aka ndị obodo ahụ dịka ọ kwụghachiri ndị ọrụ ugbo mebere nke ọma nakwa otu nwata akwụkwọ maka ịgba mbọ ha na ịgbata ọkpụkpụ aka mmiri. Ya bụ mmemme bụ nke amalitegoro site na ịbụ abụ n'oge abalị fufutara ụbọchị awara ji nakwa ịtụ mmamma n'uhuruchi ụbọchị abụ nke ejiri ofufe elu ndị ụka niile sonyere na ya wee malite maka ịtụ mmamma nyegara Chineke bụ nke achịkọbara na obi onye eze ọdịnala ndị Umuawulu. Onye nta akụkọ anyị bụ Chibụzọ Obidike gara sonyere ha ma wetara anyị ka o si wee gaa. Na ji nke a na anyị na-awe n'aba nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Ya bụ ebe nlegara anya nke Igwe Egwuonwu bụ nke jupụtara na ndị ikwu na ibe na ndị enyi nke si n'ebe dị iche iche wee bịa ka ọ na-anabata ha ma ndị Umuawulu. Igwe Egwuonwu nke nwunye ya sonyere kenere Chineke maka ịhụnanya na nchekwaba ya n'ebe ha nọ. O gosikwara afọ ojuju n'etu ha si wee nwee nnukwu ihe nkụta enwetara n'ugbo. Ka ọ na-agwa ndị ahụ okwu, onye kọmishọna na-ahụ maka omenala na ihe nlegara anya Maazị Don Onyenji nwere afọ ojuju n'etu ya bụ mmemme si wee pụọ iche wee kwuo na gọọmenti steeti a na-eleba anya n'ihe gbasara omenala. Dịka ndị ichie na-ekwu okwu, ndị gụnyere Chief Azubike Ọzọ nakwa Ikechukwu Nkala, ha kwuru na ya bụ mmemme na-akpọkọta nwoke na nwaanyị nke obodo ahụ site na mba ụwa dị iche iche. Ha gbakwara ndị ntorobịa ka ha gbaa mbọ na-alụsi ọrụ ike, tinyekwa anya n'ọrụ ugbo na ịmụkwa aka ọrụ. Onye ọrụ ugbo bụ Oriakụ Elizabeth Ekemezie, Juliet Ezenwosu nakwa otu nwa nke gụchagoro mahadum na ngalaba microbiology Maazị Chukwunonso Okeke, onye enyere onyinye maka ime nke ọma ya, kenere Igwe Egwuonwu etu o si eleba anya na ya bụ obodo ma hụ na ọ na-aga n'iru, kpee ekpere ka Chukwu gọzie ya. Onye Deputy Governor nke steeti a Dọkịta Onyekachukwu Ibezim okwupụta okwu ụlọ omeiwu steeti a Right Honorable Somtochukwu Udeze na osote ya bụ Honorable Chukwuma Okoye, onye President General Building Materials Market Ogidi Chief Jude Nwankwo nakwa Managing Director Anambra Broadcasting Service Sachido Obidiegwu, ndị eze ọdịnala nakwa ndị ụkọchukwu bụ ndị bịara ya bụ mmemme.